Nnamdi Kanu si na onye ndu ka bụ, mana in real life ife ọbụbụ onye ndufu. Ịma na ekwuru si na mmadụ ekuziri ụmụnne m ndị na-eme ihe Biafra ifu na amahụ, and ife ji ekuziri gị ya bụ ka i were ile gị gụọ eze gị ọnụ maka ọnwụ ike. Ịma na ndị sụrụ oyibo si na many have gone and more will still go, na ọ bụ na ịkwụsịkwa ife na-eme. And ife na-eme bụ ihe ọnụ bụ agitation of Biafra. Agwagwugo m unu so na enwere nnete dịka agitation of Biafra. Not just, it's a game people from dysfunctional family they play. Onya ka o ji wee bụrụ ilute na the struggle. Only poor people. Only poor people. And now, let me bust your bubble. Ijuko Mwega just say, why is it that they always answer names that is opposite what they are? For example, ndị Biafra agitators pụtara sị na ụmụ Chineke, mana ha bụ ụmụ Chineke. The answer is no. Ụmụ ekwensu. Number two, Biafra agitators pụtara sị they are whiter than white and whiter than snow, but in reality they are blacker than black and darker than dark. Number three, Nnamdi Kanu si na onye ndu ka bụ, mana in real life ife ọbụbụ onye ndufu. Number four, ha pụtara sị no indigenous people of Biafra. So therefore, no onye ọbụla bụ onye Igbo, they include. Gị bụ onye Igbo pụtasịa sị ha ego one ka atụta ka anyị malụ, ha sị nwaanyị ya ejiju na iso ha. Mana ọkwa ha masị na onye ọbụla bụ onye Igbo bụ IPOB. Ha pụta ha sị na ụmụ ọma, mana in real life ụmụ ọjọọ. A criminal pụta sị na afịa bụ angel makeup. Onye oshio na-egbu mmadụ, na-egburu ojoko mmadụ, jide nkịta niile dị n'obi n'etiti taa, tọọ ọkụkọ ndị mmadụ, ọkụkọ pụọ akwa, ọkụkọ n'nkụ, ha sị na ọkụkọ na ọsabụ, ejide ọkụkọ taa ya. Ewu bee kọmọn mbee, ha sị na ewu ahụ bụ sabụ, na ọchị sabotage abụrụ ya taa, mana na afọ onye na-eme ife angel makeup. Okay, n'elu ogbu mmadụ sị na afịa bụ gentle. Onye makwa na onye oshikọp ọ sị na afịa bụ gentle. Na-eme iko nso oliko a criminal turn Imo State to if Imo State go today, but they are celebrating him because we are lured to do that. Nnamdi Kanu, I know a hero couple even proposed Kenya Consol with a 2,000 isimmadu. Ihe niile ha na-aza is opposite what they are. Anatụ asị, ikwu nka. Okay, till date, onwego onye Kanu obi say, by the way, Nnamdi Kanu, I thought you said na Buhari nwụrụ mgbe nwanyị na onye nọ bụ Jubiri. Ndị a na-eje afịa, ndị lawyers a na-apụta agba na all is well. None of them na-ajụ Nnamdi kedu ebe Jubiri na-ata nkwobi nọ. Jubiri Nnamdi kwuru na-ata nkwobi na ya amaghị nwaanyị Jubiri ji wee lọọ ịta nkwobi. Anyị amaghịzi ebe Jubiri nọ. Till date, onwebeghị among these miscreants who are following Nnamdi Kanu onye gathered the courage to ask Nnamdi, can he find that sign sealed and delivered? Onwebeghị onye gathered the courage to ask Nnamdi Kanu, I thought you said na ịchọrọ iru ife dịka Facebook. Why never was there? Onwebeghị anybody gathered the courage to ask Nnamdi Kanu, Kezi Biafra one is in another arrest for the second time. Now I appear.
on Facebook, they deceive people. Look, let me tell you people something. Because I went, I saw, and I conquered. It's not like any other person who is doing this exposition. Because I was with them. So you can't tell me nothing. Not get people from dysfunctional family may play to enrich themselves. Because that's the only way. Gather foolish people, then tax them and enrich yourself and discard them. Or IPOB. If you go working, why opportunity to enter Nigerian politics here with all the number of people you have following you, yet now they can refuse to enter politics because of his plan and his game. Negoro dirindo ukatana. Negoro mwa ijugo mwegi ifo baka no so sonde anti bebemba. Bundi neso nade. Ndana si ine clock it. Nde agadi wa ane me clock it. Ijugo mwegi why? Nenka na onjideka. Ojel Canada 2 weeks ago. Afi agoze anda Canada. Nenka ne kwa kukonye zade kono na asa na asade mma. Clock it. Academy can issue black. So I can clock it. The Jay-Z bodies will clock it. As I way said, if you go past one way better. If you go with the phone, the Jedobudo, or national coordinator, no one will happen. I report to Punani. I said on this. There is nothing like struggle. Even when Biafra struggle, and whether anything like Biafra. But that day, no more Biafra struggle. Nnamdi Kanu sold it. All the reason Nnamdi Kanu needed to destroy his leadership. So there will not be anyone to ask him, where is our money? He think the fight with his leadership, he can't end it. He think Nnamdi Kanu will have the power to end it. But he can't. Because no less in the struggle and Afam Ikenga. Obona Mgwani, Igent Abangoso. Called it for now.